bịakwanụ nụrụ nke na-eme n'Aba n'Osisi Ọma Abia steeti wee na-akọwa na o nwere etu ezinụlọ na fa dị mmadụ 5 ma nne ma nna ma ụmụ na fa nakpuru ụra na fa etetazikwa na amadịrị na fa etetahụ n'oluziri 3 days before ndị agbata obi wee na-achọpụta na ndị anụnwa na-afụbeghọfa nke bụ na-eje na befa ọ bụ na ụzọ gbachiri agbachi wee gbaka ụzọ wee na-ene ozu ezinụlọ a niile ka fa bụzikwa ndị nwụrụ anwụ. Hei, wee na-akọwa na ife nwere ike ibute nya bụ ọnwụ bụ na-afụrụ jenareto ka ọ na-asụ n'ime ụlọ befa. Ọ dị ka fa agbanyere jenareto wee lahụ ụra, anwụrụ ya wee sugbusie fa maka na fa adọbaghị ya n'ilo, fa bubatara ya n'ime ụlọ fa wee gbanye ebe ụfọdụ na-asị na-afụrụ anụ ọkụkọ na granọt n'ime befa n'ọdụkọ nke fa tachara bifo fa wee nakpu ụra. N'ọkwa ntu anụnwa ka esi wee jezikwa wee gbọọ ndị gbata wee bukọrọ ozu ezinụlọ anụnwa wee pụba ma etinyelu na ife onyonyo ka esi wee bupụta ozufa maka ndị nwe ihu akwụkwọ anụnwa maka na ndị kọmuniti a na ndị vileji a na fa nọ n'ife ilu uju, ife ịkwa akwa na ife anya mmiri ka nya bụ ife si wee mee na fa asị na fa atụbahụ n'anya na ụdị ife anyị eme. Nwoke onu furu n'ebe a kịta ọnụ wee na-aga ọfọ na-abụ kaikai na ana na ife fa amagha ya amakwafa na ọ bụ nọ mmadụ gburu ezinụlọ na ndị ezinụlọ achụbafa ọdụkọ ndị ji ebupụta ozufa bifo ndị moto wee buru ya wee pụba ọdụkọ ifefa ji kaikai wee mechaa wee kwubie okwu wee jee bupụtazi ozufa wee buru ya wee pụọ. Hei, ife nke a nwekwa ọnụ ka ọdụ bikonu unu ada na-agbanye jenareto n'ịmụ na ebe unu na-alahụ bupụta na ya n'ilo mana unu mana ndị mmadụ jizi maka ndị oshi wee na-ebubi ya n'ime ụlọ na nwere ike unu fụ n'ebe a kịta fensị adịghị ya enwere ike fa gbanye n'ilo nakpu ụla ndị oshi ebugharụ ọkahụ mma na unu gbanye nya bụ jenareto wee nakpu ụla mụnye ọkụ lampụ nakpu ụla ụtụtụ chifo unu ebupụta ya n'ilo gbanye n'ụwa kịta ka mmadụ ya agbanye jenareto bubi ya n'ime ụlọ. Anwụrụ ya na-egbukwa mmadụ mana ụfọdụ aha aghọta nya bụ ife ndị a na-atụ aka na ya aba nwụrụ nya bụ jenareto bụ ife gburu ezinụlọ maka na ụzọ fa agbachiri agbachi na enwe ka mmadụ si bata ebe ahụ gbufa ebe ụfọdụ na-asị na edichọ na-eje ha wunyelu fa tụsasịa na nni fari wee nakpu ụla ike na fa apụrụ apụ mmadụ jee wunye tụsasịa na nni fanatarie nya bụ nni wee nwụsịsịa mana ife a na-ekwu ubu na mgbe a bịa gbata ụzọ anụnwa na nya bụ jenareto ka na-asụ n'ime ebe ahụ. Hei, n'ọnya ka ndị mmadụ ji wee na-atụ aka n'ọya ebe anwụrụ jenareto bụ ife kpochapụrụ ezinụlọ anụnwa unu a na-anụkwa mmadụ iji ego wee jee gote ọnwụ ya na ka o si wee gbatakwuru kịta anụnwa ma nne ma nna ma ụmụazị a mụrụ amụ na ife asị fado bụ mmadụ 5 na fa abụrụgokwa ndị nwụrụ anwụ na enwekwa otu onye dụhụrụ na ya bụ ife ka ọ kọkwa anụ ife fa gabigarụ. Hei, bikonu ndị be anyị unu adazi na-edebe jenareto n'ime ụlọ bikonu unu egbukwa mmadụ. O subirikwala ọzọ ị ga-ahụ ihe na-eme life and direct. Some people na feel maybe na ọwụ ihe egwuregwu ike gwụrụ. Look at the family of 5 ha niile anwụchiala. Family of 5 ha niile anwụchiala. Look at ya ncha ndị mmadụ na ihe mega life and direct. Family of 5 ha lakpụrụ ahụzikwa ha almost 3 days now but mgbe discovers ha niile anwụchiala. O subirikwala ike agwụla amaghị m ga-ekwu ekwu. Life and direct. It's okay. Ụmụ ndị ibe sa akwasị nke mere ka eme ndị ọdọ udu ha eme ndị ọdọ ha nya ama anyị amama bụ onye isi ala ngwa ha ya amaghị onye ama onye isi ala ngwa ụlọ mgbe isi anyị dịkwa ka mkpụrụ ụmụ Igbo ndị gọrọ nwa ha nya ama anyị ndị iche nwoke ndị iche nwaanyị mmụọ ukwu mmụọ nta ha dị ka mkpụrụ ha nya ama dị anyị
alụmim ha anya ma amara ndị oke mmadụ ndị ala azụ ndị kpọtara m ụwa Lazarus Ojike ndị kpọtara anyị ndị niile na-agbara agbara achụọla achụ ndị niile laha nọkwara n'ime ime lachịala ọchịchị ime na-agabiga ha n'ime ime ha dị ka mbụ n'obi agụrụ mmiri ha anya ma ama anyị ya bụla dị aka onye ime nkwụle ha ọbụla ọhụrụ ya wekwara aka m aka ụlọ anyị dị ka mbụla ọbụ ha metara ọ ga-agbasara anyị dị ka ndị ichie nwoke ndị ichie nwaanyị lachịala ọchị ndị ala agbara azụ n'ime ụkwara ọjị ha abụọ ọjị gbara ha n'aka anọ anya wafọ ọjị awa isi na awa ndị ọka anyị awa eke kwado ọjị ori kwado ọjị ụkwọ kwado ọjị afọ kwado ọjị ụkwọ anyị awa ụkwọ anyị jide anyị jikwa ya ala okorobịa mere ngara nwa agbọghọ dị na okwu mmadụ bịara na okwu njide oji ya ala onye so maọbụ onye ọnwa gbasara ịlata egede ifo eke ya fọ ndụ eke onye ọbụla aka ya kwụla ha maọbụ nwa okorobịa anya mere akwa ezinụlọ gị ibe anya na maka enyere gbala kere ya ga abụla ọbụla metara onwe ya ọ ga-agbasa ibe ngara ya Chineke anyị dị ka mbụla aka anyị dịkwa ọcha ana m dị enwe isi n'aka ndị ume Imo sị taa anya ama ama anyị okorobịa nọ ngara ha na-ama ama anyị agbọghọbịa n'ume Imo nọ ngara ha anya ama ama anyị ana m dị abụ isi nwoke abụ isi nwaanyị ha ama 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 anyị otu a ka ọ dị isi ndị nke fụra ma gọọmenti ma ha niile ndị gọọmenti abịala ọ ga-ebe gọọmenti ndị ime investigeshọn mara ihe mere anyị dị ka mbụla ha anya ama ama anyị na anọdụ ha dị ekekwara ma anyị nwere ndị ọkụ mmadụ niile ndị nọ n'ume Imo na-ala ala azụ ọnụkwọ ma anyị anya kacha ndị Ahmad Hill ọgwụrụ agwụ. All of them. What is it? Ise? Madis. What is it? Ọkwa isi la nwere ndị That gel. Okay, chain ahụ na inside. Na gel na inside. All the on. The on. And they treat the hair lock instead of limited. Ọja na. hei ife nke a nwekwa ka ọdụ ọkwa unu nụrụ ka onye na-ebe a na-ekwu na jenareto agbanyere n'abalị wee nakpu ula na onye a bụ ife gburu ezinụlọ anụnwa ya ka m ji wee tinye ebe ahụ ka unu nụkwa ka afa kwuru ya bụ ife ka ọ ghara ịdụ ka ọnụọnụ m ka ya bụ ife si wee pụta a na-agwa ndị mmadụ na anwụrụ jenareto na ọ na-egbu mmadụ ụfọdụ aha aghọta ya bụ ife biko nu chijie n'abalị ọ bụ na unu enweghị fensị maọbụ na unu enweghị ofe ụlọ obere ụlọ alụpụtara n'ilo ebe unu ya adọba jenareto wee nakpu ula biko nu gbanyụọ ọnụ ya bụ jenareto na mgbe gboo na ya enweghị jenareto na ya dị ndụ onye ruo onye mụnyela mpụ n'ime n'obie chifokwazie n'ụtụtụ unu agbanye maọbụ unu gbanye jenareto n'ilo oluo taịna unu ya eji wee nakpu ula unu agbanyụọ ya mechie ụzọ unu jee lahụ ụla ọ bụrụkwanụ na unu chọrọ ịda agbanye wee na-alahụ ụla unu alụpụta obere ụlọ n'ilo welu ife gbachie ya bụ ụlọ hapụzie jenareto ebe ahụ o sugidozie chiefo mana ọ bụrụ na o nweghị obere ụlọ unu lụpụtara n'ilo iche maka ya bụ jenareto unu ebubatazina ya n'ime ụlọ na anwụrụ jenareto na-egbu mmadụ anwụrụ jenareto ọ na-egbu mmadụ mana ụfọdụ aha ama na-eke ezinụlọ akịta anụnwa si wee kpochapụ amaghọ nnọọ na papa fa amaghọ na anwụrụ jenareto na-egbu mmadụ ka ọ na mama fa amaghọ ikeri ọbụọdị izizi fa na-eme ife ada ife anụnwa ya ike ọ bụrụzie mgbasị fa mere dete nsogide wee sugbusi afa sọsọ fa maka ya bụ ife si wee je na ama akwụkwọ m ife mfụkwọ n'iwe akwụkwọ ka m wetara ụnụ na ife ekwuru bụ na jenareto na-asụ ebe ahụ mana o nweghị ife ọzọ ya egbufa na-abụ jenareto na mmadụ agha abịa n'itiri ife ntị na aja ọkwa nke nna osi ka m wetara ụnụ biko unu ka anyị were ife melụ mmadụ mụrụ akọ ka ife melụ mmadụ ghara ime anyị